Gee ntị maka akụkọ anyị n'ụbọchị nke tata. Dịka mbọ a na-agba n'iweghachite nke Ogidi ji dị ebube ya na ime ka Ogidi bụrụkwa obodo dị larịị nke nwoke maọbụ nwaanyị ga-abata n'ime ya ma nwee ezigbote ndụ nakwa ezumike pụrụ iche. Isi ahụrụkwaba okpu n'ọgbakọ ndị Ogidi nke mba ụwa dum, Ichie Ikwuka Okoye Anụ Mmili Ogidi na ndị otu ya eguzobela otu na-ahụ maka agụmakwụkwọ nakwa ịkwalite ihe niile gbasara agụmakwụkwọ n'Ogidi. Otu a nke a kpọrọ n'olu bekee Ogidi Education Committee bụ nke eguzobere na mkpụrụ ụbọchị 5 n'ọnwa nke 2 n'afọ 2025 2025 n'olu bekee, bụ nke ọ sịrị na oge site na ya wee weghachite ntụrụ ugo nke Ogidi nwere gbasara agụmakwụkwọ ma mekwa ka Ogidi chawapụta ma na-egbuke egbuke nke ga-eto akpịrị nye ndị mba ndị ọzọ nakwa mmadụ niile nọ n'ụwa dum inwe mmasị pụrụ iche ịbịa n'Ogidi ma ọ bụ isetịpụ aka inwe mmekọrịta pụrụ iche n'Ogidi nakwa ndị Ogidi. Ekene m unu. Ife anyị na-ekwu bụ onye ọbụla nwere nwa lugo ogo ịnọ n'ụlọ akwụkwọ ma ọ bụ ibu onye Ogidi ma ibu ebi n'Ogidi ebidoro n'akwa ịkwado nwa ya ojebe akwụkwọ. Skuulu ọbụla ga-eme sure na nwere nwatakịrị arapụ during school hour ka ọ na-akpagharị. Ogidi achọghịzị mkpagharị a, no loitering, no hawking during school hours. Onye ọbụla enwetara will be arrested and handed over to the police. Ekene m unu. Ya bụ otu agụmakwụkwọ nke a eguzobere n'Ogidi bụ nke nwere isikwu mmadụ ndị eji okwu ha eme ihe na mba ụwa dum gbasara agụmakwụkwọ, nke onye isi ya bụ Ọkammụta Sir G.C. Onachukwu ya na Ọkammụta Ogochukwu Ibeneme nke bụ osote onye isi foro eze ntụtụta si n'ezi mmụta pụrụ iche nke sitere n'ezi agụmakwụkwọ ga-alọghachite ka Ogidi bụrụkwa obodo eji eme ọnụ gbasara agụmakwụkwọ dịka ọ dị n'oge mbụ. Ihe mbụ otu a mere bụ iguzobe ndị ọ bụ ọlụ ha ịchụ nakwa ijide nwatakịrị ọbụla nke na-agba awantịrọ nakwa ndị nke na-akpa mbadari oge ha kwesịrị ịnọ n'ụlọ akwụkwọ. Dịka otu onye so enekọta otu a anya, onye nke bụkwa ode akwụkwọ nke ya bụ nnukwu otu ndị Ogidi akpọrọ OUN, Maazị Moneme si wee gbaa anyị ọkpa n'eze ime ka anyị mara ọtụtụ ihe nke otu a kwadoro gbasara ịkwalite agụmakwụkwọ nakwa ezi obibi nke mmadụ na ibe ya n'Ogidi, nke o kwuru na otu a amalitela ịchụ nakwa ijide ụmụntakịrị ndị dara iwu a. Ọ gara n'iru mee ka anyị mara na nke a bụ iji dọọ ndị nne na nna aka na ntị maka na nwatakịrị ọbụla ejidere ga-akpọrọ ndị ọlụ a gaa gosi ha nne ya ma ọ bụ nna ya, onye nke a ga-akpọrọ ma kpọgara ndị uwe ojii maka ezi ntaramahụhụ kwesịrị onye dara iwu dị otu a. Otu a eguzobere ọhụrụ sitere na mgbasa ozi a na-arịọ nwoke maọbụ nwaanyị maọbụ onye Ogidi maọbụ onye bi ebi n'Ogidi ka ọ gbaa mbọ kpọrọ nwa ya maọbụ ụmụntakịrị ya gadenye aha ha n'ụlọ akwụkwọ ebe ha ga-enweta ezi mmụta pụrụ iche, maka na onye ọbụla enwetara ga-ata ahụhụ so ya. Ị na-elele ihe a n'ụlọ ọrụ mgbasa ozi Independent African Television Channel, nke pụtara ihe n'ịgbasa ozi ọbụla nke sitere n'Afrịka nakwa mba ụwa dum. Cheta ka ị pịa subscribe ma ọ bụrụ na ị na-elele ihe a na YouTube, ma ọ bụ pịa follow nke dị n'elu onyonyo a ị na-elele ugbu a ma ọ bụrụ na ị na-elele ihe a na Facebook. Ka ọ kwụrụ gbalụ nwunye di m, chebiri anyị ọzọ n'elekere 7 nke uhuruchi echi niile. Abụ m Chidi
Ikenna Amobi.